Igbo mụrụ nze m ọzọ kwuru okwu sị na ọ bụrụ na achọọ dike na ngwuru ezinụlọ ma ọ bụrụ na afụrọ dike ezinụlọ abụọ ọchịchị. Asị gịnị? Ejugoro m ajụjụ dị otu a. Kedu ihe kpatara ọtụtụ ezinụlọ ahụ a na-anụ afa ha ma taburu gbuo? Kedu ihe kpatara tata o nwerekwanụ ofu mkpụrụ onye a ga-asị na ọnya ka akwudo n'ezinụlọ ahụ that lineage afa ha continue kwara? Ọ bụrụ na ikere ike gwa ụmụ gị na ikere ike, ọ bụrụ na ịgwọrọ ajọ ọgwụ gwa ụmụ gị na ịgwọrọ ajọ ọgwụ. Were anya na agbata obi unu niile, o nwere ndị afa ha na-ada ụda ma taburu gbuo, o nwere ndị kpara ericha ma taburu gbuo, o nwere ndị dara mbụba ma taburu gbuo, o nwere ndị kere ike ma taburu gbuo. Kedu ihe kpatara na ngwuru dị otu a na onwekwanụ dia lineage continue ebe nna ha kwụsịrị? Onye ka nna agwa gị na ọ na-abụ nwanzali juo afọ ọsịchie bịa ka inene ojije mmụọ ajọkwụrụ ka ọnụ na mmụọ. Ọ bụkwa mmọnwụ n'ọma ya oke ala ka mmiri na-agba. Ndị gbuo anaghị agwọ ọgwụ. Ihe ndị gbuo na-eme aja ka a na-achụ. So ọgwụ ndị gbuo kwekọrịtara ọ bịara ebu ga-ebu onwe ya. Ọ bụrụ na ị gaa na nke dibịa wee were afa gbachara gị sị gị na a ga-agwọrọ gị ọgwụ nwanne dị mbọ. Ọgwụ ọbụla agwọchara gị asị na-eburu ya nkịta, na-eburu ya ebini. Mana ọgwụ ọbụla na-arụ nkịta nwere ike iri isi mmadụ. Agwọrọ gị igbopụ, agwọrọ gị abalị abụ aka, agwọrọ gị demospe, agwọrọ gị oke awere, agwọrọ gị nwunye awere, agwọrọ gị oke ite. Akụ fecha ọ ga-adara n'awọ. Ngwa gị chụwa aja, mewe ọgụ, hapụ aka na egwu ajọ ọgwụ, maka na onweghị uru dị n'isi azụ. Na ọtụtụ ezinụlọ kere ike ma taburu gbuo, ọtụtụ ezinụlọ a na-anụ afa ha ma taburu gbuo, ọtụtụ ezinụlọ mere maka ndị anyị bụ ma taburu gbuo. Kedu ihe kpatara tata ị n'ọkpụ na ezinụlọ ọ dadaluo ala? Jụọrọ m ajụjụ dị otu a. Tupu ime ive, rethink for the precaution. Maka na ọ bụrụ ka aka imi si ada na ntị ka o si atọ n'ụtọ. Kama m ga-ediju afọ wee dajuo ụzọ ka mkpụrụ ọnụ agụ. Ụwa anyị fụdụ omimi. Ọ bụrụ ihe niile dibịa gwọrọ tinyere ka ọ ga-agwa gị. Mana mgbe oge ruere, ị ga-anụ ụda ya. Maka ndị be anyị sị tụpụrụ nkịta ọkpụkpụ ma hapụrụ anụ ọgụ ndị mmụọ. Ka o be m otu a n'onu, ọ bụrụ na ọ bụ mbọsị izi ị na-afụ m, asị gị nnọọ sonyesiere m ike ka ịmụta mkpa ọ dị n'ihe ga-enyere ndụ gị aka, most especially n'ihe gbasara ezinụlọ gị. Aka mbụ nwanne ụlọ nwoke bụ Maazị UC. Cheta na ndị Igbo si na ọ bụrụ na ọnwụ eburu ji eji wee chụọ aja, unu ma na-emesịa ọ ga-epu ome. Mana ọ bụrụ na ikere ike gwa ụmụ gị na ikere ike, ọ bụrụ na ịdara mbụba gwa ụmụ gị na ịdara mbụba, ka ha ma ebe ha ga-ebido wee sahaba. Na ọ bụrụ na achọọ dike na ngwuru afụrọ dike, ka ezinụlọ aghara ịbụ ọchịchị. Ndewonu, ka emesịa.